ụtụtụ kasara n'ala, mana ị na-emere ihe niile ebere, maka na ị nwere ike ime ihe dum. Ị na-elefuru anya na njọ mmadụ iji mee ka ha chegharịa. N'ezie, ị hụrụ ihe niile dị ndụ n'anya. Enweghị ihe ọbụla ị kere bụ nke ị kpọrọ asị, n'ihi na ọ bụrụ na ị kpọrọ ihe ọbụla asị, ị gaaraghị abụ ha. Kedu ka ihe ọbụla ga-esi adị ma ọ bụrụ na ị chọghị ka ọ dị? Olee otu a ga-esi chekwaba ihe na-asị n'aka gị bịa? Ị na-eme ka ihe niile dịrị n'ihi na ha bụ nke gị. Di nwenụ, onye hụrụ ndị ya n'anya, ọ bụ gị na-echekwaba ihe dum, maka na ha bụ nke gị, maka na mmụọ gị bụ anwụ dị n'ihe dum. Nwayọọ nwayọọ ka iji agbaziri ndị na-emehie mmehie. Ị na-adụ ha ọdụ, ị na-echetakwara ha otu ha siri mehie, ka ha wee sepụ aka ihe ọjọọ were tụkwasị obi na gị bụ usekwu ụwa. Chineke m na eze m, aga m etogide aha gị ruo mgbe ebighị ebi. Chineke m na eze m, aga m etogide aha gị ruo mgbe ebighị ebi. Amen.
wewetara akwụkwọ ozi nke abụọ Pọl degara ndị Ijipt. Anyị na-echeta unu na-ekpere ugboro ugboro na-arịọ ka Chineke anyị mee ka unu bụrụ ndị kwesịrị ekwesị maka oku ahụ ọ kpọrọ unu. Anyị na-arịọkwa ka o were ike ya nyezuo unu ihe ọma dum na-agụ unu n'okwukwe. Otu a ka a ga-esi enye aha Onyenwe anyị Jesu Kristi otuto n'ime unu, bịakwa nye unu otuto n'ime ya site na amara nke Chineke anyị na nke Onyenwe anyị Jesu Kristi. Ụmụnna m, abịa n'okwu gbasara ọbịbịa nke Onyenwe anyị Jesu Kristi na otu anyị niile ga-esi gbaa ya gburugburu, unu ekwekwela ka ume na okwu koro unu n'elu ọsọ ọsọ, ka unu ghara ikwenye akụkọ a na-akọ ugbu a nke na-asị na oge ọbịbịa Onyenwe anyị eruola. Ọ bụrụ na unu ahụ ndị na-ahụ ọṅụ pụrụ iche banyere nke a, ma ọ bụ ndị na-ekwu na ha sitere n'aka Chineke na ozi pụrụ iche banyere ya, ma ọ bụ ndị ga-anwa unu na ha nwetara akwụkwọ anyị ga-enyere, ma ọ bụ ndị ga-anwa unu na ha nwetara akwụkwọ anyị dere banyere okwu a, unu ekwenyekwela n'ihe ndị a. Okwu nke osebụrụ ụwa. Nwoke ahụ bụ nnukwu ọgaranya, bụrụkwa onye isi ndị na-anụ ụtụ. Ọ hụrụ ya agụụ n'obi ịhụ Jesu, mana o nweghị ike ilefe anya n'isi igwe mmadụ ahụ n'ihi na ọ dị mkpụmkpụ. Ọ gbara ọsọ gawa n'ihu, rigoro n'elu osisi sikamọ ka o wee nwee ike ịhụ Jesu, onye si n'ụzọ ahụ agafe.
mgbe Jesu bịaruru n'ebe ahụ, o leriri anya elu hụ Zakịọs, sị ya, Zakịọs, ngwa rịdata, n'ihi na aga m anọ n'ụlọ gị taa. Zakịọs jiri ọsọ rịdata, werekwa ọṅụ nabata Jesu. Mgbe igwe mmadụ ahụ hụrụ ihe na-emenụ, ha tamụrụ ntamụ sị, ọ gaala ịnọ n'ebe onye njọ. Ma Zakịọs guzoro sị, onye nwe anyị, nna m ukwu, lee, aga m ewere ọkara ihe dum m nwere kere ụmụ ogbenye. A sịkwanụ o nwere onye ọbụla m ghọgburu, aga m akwụ ụgwọ ya mmaji 4. Jesu wee sị ya, taa ka nzọpụta bịaruru n'ụlọ a, ebe ọ bụ na nwoke a sokwa bụrụ nwa Abraham. Maka na Nwa nke Mmadụ bịara ịchọpụta na ịzọpụta ihe furu efu. Oziọma ose n'ụwa. In case we are wondering where this choir came from, this is our choir. Some might be thinking, oh, well, it's the Harvest and Bazaar. They want to make more money. So, and you make money by investing money. So, they have gone to hire this choir from somewhere to come and sing out the money from the pocket. It's not so, right? This is our choir. So when I look from the altar and then saw Maureen, I say, today, not today. Hey! Today, not today. Yes. So, our veteran choir mistress, when your foundation, is growing, right? Like in leaps and bounds. I am so excited, I'm super excited. Okay? If for no other thing that we are here today to give thanks to them for the growth and development, of this choir, because music is liturgy. Liturgy is music. Not liturgy. You can't come here and then and guess what? This is our choir. We also have our own organist. This is our own. Not hired, not rented, right? So, ndị gbana sị na nke mmadụ mere gịnị? Nke mmadụ bụ nke ya, mana nke mmadụ ka ya afọ eme gịnị? Eju. Nke mmadụ ka ya afọ eju. I believe that. Nke mmadụ ka ya afọ eju. So that is so delivered by anger, a build of our own church. And I am looking at, the faces here. So a lot of, new faces. In other words, people are coming. And hey, listen, time will come. It's already here when this church will be able to contain. It's happening. So this year, I'm going to
can I mess around? Can this we can do it, right? Yes, we can. Yes, we can. Yeah, if we as individuals can buy our own homes, imagine. Yeah, one is the role as an individual. How much more this parish community? How we can sow even 10 times. Amen? I want to go there, will get it. So, honestly, this is indeed the day the Lord has made. So we are super grateful to God. We are super excited. And a lot of things are happening in our lives, in our communities, for which we are grateful. We are grateful, honestly. So, yeah, we'll go to India. So many things we are, grateful for, we are thankful for. Individually, as a family, as a community, a lot of things happening, We survive so many things. So, I'm not I need to be that way. I need to get a time to get the Chineke, and you're not even yet. Ginika, I think you were a layer. I like a layer, this is in all line you to notice. This is in all line, one by one. Our children who are doing exceptionally well, not only in Canada and around the world. We have our children, our kids who are amazing, who do amazing things. Think of the Otiolos, the daughter Kika. Think of the Nebels, Chubi, where is Chubi today? Chubi is like, amazing, doing amazing things. Look at Annette in the States, right? So we have all our kids here and there doing great things, making us proud, making us proud. So when we see all that, we have every reason to thank God. And also those who are here, who are still in school, who are doing well in school, who are engaged in so many activities, excelling in those activities and making themselves proud and the parents proud. Also person. Because we didn't leave our country, Nigeria, to come here, India, and marry. No. The African Nigeria, we have never line to make things happen, right? We accept. That is who we are. That is how God created us. Our fault. So wherever you are, blossom. So those who are coming newly, whether you're a student or you're a career worker or anything, be serious, Just so long as you are in God, so long as God is with you, the sky, should be your starting point. Let us keep excelling, all this humanity, and we are proud of, our people, So, India, we need to make it. So God has blessed us, like I said, in many ways this past year. And they put around right? They put around always do. I
anyị ga-ekele Chineke maka ya. So eji m aka unu dị njikere onye kwara sị na taa awụ gịnị taa ndị were na-abụ were kelee Chineke anyị mgbe ị na-abịa enyela anya n'azụ asụla gịnị ngọngọ bikos ihe ọbụla bụ ihe nwere n'ụwa onye nyere gị ya Chukwu nyere gị ya ihe niile nwere n'ụwa onye nyere gị ya ahụ We are only still words. Whatever you have, whether your career, your bank account, your house, or whatever, it is given to you by God. Let us realize that. Otherwise, we will be like this foolish man in the Bible. You know the parable? This foolish man at his farm, produced a lot of things. He said, well, I have enough. I want to have. I have enough. That. Me. I'm going to be begging whatever. We have a lot to eat for years to come. Then what happened? In the night, Chineke said, you fool, this night, I need you. I'm going to hit so, when Chineke when I have some, what I want Wete onyinye ka n'inye Chineke n'ihi na ya onwe ya bụ onye onyinye ọ naghị asọ ngọngọ mgbe ọ na-enye n'ihi ya asọla ngọngọ ya na-enye ego na ya onye na mmaji ọ naghị asọ ngọngọ ma ya asọ ngọngọ maka ndị bekee na onye ma ha asọ ngọngọ maka ndị ojii na ha bụ ndị ọcha na ha bụ ma ha bụ ịsọ ngọngọ reluctance, how is some gum? Chineke nyere gị 1,000, gị na-asị, anyị gịnị ka m ga-enyere ya? Ọ naghị asọ ngọngọ mgbe ọ na-enye gị n'ihi ya emere gịnị? Asọla ngọngọ. Ele ya azụ because the more ị na-enye eme gịnị? He has made a promise to you. Hopefully you will appreciate it. So today we've come as a family to give thanks to God. It's a time to give back to God his own due. To give back to God. Our own thanks. Our thanks. Asolango, ekolo, ana kwa na asolango, ekolo, ye ya, ekele, bebata, nye, bebegeni, yana ngozi. So we are trying to build up our community, we are trying to come and do prayer. So, and don't say that na, asko dira iwe ego, Chineke bo hage aga. Okay? Chineke enweghị nọ na ime ụlọ ụka Chineke mere gịnị gbawara enwere no way. We have our gifts, we have our talents, we have our abilities, we have our gift. If you don't have money, you have your time, you have something. Enwere Chineke nyere gị ị ga-eji were kelee ya. So I say some go to mission by giving, right? Some go to mission by giving. While others give to mission by going. Some go to mission by giving. While others give to mission by going. You get the point? So, in your mission, in your the ways in me in my making not support parish, not support all the church with their financial means and not support the parish. More any other material thing. But then, I didn't have blessed as them when I have lots of money.
But they don't have ideas and time and voice and ability. Okay? So in such people, they give to mission by Ijoku. You went here doing it, but if you think you don't have enough money to give, then come and use your money voice. They won't have different done. They will different done. Either you sing here, or you read here, or you want to sell. You have something. Parents, you say that when they have in the and when they come to the I want to do, but then there's no altar. There's only altar. In other words, parents are not doing it, they're waiting for Catholic parents. That's the way to serve God, the way to introduce these things to them at young age, so that I know otherwise we are losing it. No, that good. So, and when I actually get you where they so in a year, when I go to be on, so generally, I'm a little one family, Mr. Chile. There are no one, no one in Yaka, Umbarania, Majo for Nah, Jesus. And he can go on. You bring again, I put again, and I come as chicken to them. Don't want to hate you to be about Tata. I mean, always open, I can't do so stories, but then, when they ask for a woman, when they say, okay. You're not Toronto, you're not Toronto, you're not Takupogi, you graduate, you can come and cause of man, it's not working out. Come to Jesus, eh? Come to Jesus, come to Jesus, come to Jesus, just now, come to Jesus, come to Jesus, just now. Come to him now, and he will heal you, he will provide for you, he will save you. Amen? Amen. Love you.
dịka anyị na-enye Chineke ekele na ngọzi ya na akpọma ya n'ebe anyị nọ, ka anyị kelekwe ya maka ihe ndị nke ọzọ ga-emere anyị. Ya bụ anyị na-arịọ ya ka ọ bịa nọnyere anyị, nye anyị obi sara mbara nke anyị ga-eji wee nwee ike ghọta na ihe niile anyị nwere si n'aka ya, ka ọ ga-abụ mgbe anyị ga-ewepụta inye ya ka anyị gbasapụ aka ka o wee na-agọzikwa anyị. Patricia ụzọ ọka ka Chineke gọzie ma
gwọọ ya ọya. Anyị arịọ gị dị nwe n'anyị. Ka anyị chetakwa nwanne anyị nwoke ụkọchukwu nke Chineke Father Alban Obani, onye otu Son of Mary Mother of Mercy. Anyị na ya soro rụọ ọrụ na Canada ebe a tupu ọ laghachi Naịjirịa, bụ onye nke hapụrụ n'ụtụtụ taa. Ka Chineke onye nke kpọrọ ya nabata ya n'alaeze ya. Mere ebere nna nabata nwa gị. Mere ebere nna nabata odibo gị. Ụlọ ọma gị nọ n'eluigwe masịrị ya n'ezie. Ụlọ ọma gị nọ n'eluigwe masịrị ya n'ezie. Biko ka anyị were ebe anyị na arịrịọ anyị na-enyefe n'aka nna anyị dị asọ bụ Virgin Maria site n'ikpe ekele Maria. Ụmụ nwanyị niile, ọ dị asị ngọzi n'afọ Igbo Jesu. Maria dị asọ nne nke Chukwu, ọbara anyị ndị arịrịọ tita. So, dịka Fada si were kwuo, Fada hapụrụ ka nkọwakwa ya ọfụma bifo, ọ sị na mmekwa ha onye isi onye nwụrụ anụ ya na-ebe ya kwa ndị dị ndụ. Fada Alban Oban, ọnwụkwa Alban so dọwa ihe. So, Alban Oban, amara nwe onye dị mma ka ọ nwụrụ ka bụ eziokwu. So, Father Alban Oban, all what you do, Father has the congregation. Father Alban is over here, okay, the and I have Alban Corona okay?
aja mụ nọ na-achọ bụ ihe ga-asọ Chineke nna ji ike niile ịnara nọ. Onye nwe anyị biko mee aja nke a ka ọ bụrụ gị aja na-enweghị atụtụ. Were ebere gị nye anyị onyinye gị dị nsọ n'uju site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. N'ihi nke a anyị na-eso igwe ndị mmụọ niile nke na-ebube oge niile na-ekpere na-ekwe. na ịdị nsọ ezie nsọ ka ị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka ị onyinye dị ya nsọ site n'ịwụkwasị mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu ebi ya n'ọnwụ ka o jiri aka ya were nara,
were achịcha na-ege ekele n'otuto na gbaa ya n'elu ụmụazụ ya sị, naranụ nke a rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eburu nye maka unu. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa were keta ndụ ebe. Ka anyị sorokwa ha na-eto gị na-eto gị ebube site na Jesu Kristi. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu na jike niile, nsọpụrụ na otuto niile, site n'ụwa tụwa niile.
anyị site n'ihe aka ebere gị ga-azọpụta anyị na njọ oge niile. Anyị were gbara ha nsogbu niile were ikpere nsọ na-atụnye maka ndịghachi ike na nzọpụta anyị Jesu Kristi. N'ihi na ọchịchị nke niile onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ n'udo nke m ka m na-enye unu. Elekwala ya na njọ anyị, kama lekwasị anyị n'okwe nke nzukọ gị, nye ya udo na ịdịgo n'otu onye na-ebutu gị si chọọ, gị onye dị ndụ na-achị ebebe ebebe. Udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Onye ọbụla na-etime ya ka sị ya
akpọlite Mrs. Elizabeth ọzọ ka ọ bịa gwa anyị usoro anyị esi wee mee ya taa. Leziekwa ọtọrọ. Amen. It is Harvest Thanksgiving, and we are all here. We have an order of Thanksgiving: children, teenagers, students, then mothers, fathers, professionals, the choir, the priests and religious and other sisters. And then the last one is special Thanksgiving. Something special. Okay, so we want to call on the children. I hope if your mommy doesn't give you money, don't come. Okay, but hold on, make sure she gives you money. So all the children,